Onwelu ndị obodo jiri bili nkụdị na mba na-eghalụ mba nli aka na-eme azụ mgba nkoloko obodo adịkọbụla anyụ a na-ekwu ọnụ efu ekwu ịmakwa na ada ekwu na nkịtị ekwuba ọnụ nkịtị ọbụla ike aja mbene okwu ka eji etu agbọ afọ gbamala agbọ nwa na dịka onye mụrụ ya ayagaya igirigi ayagaya mbombo ayagaya ogerega alewa obodo obodo adịkọbụla obodo alewa obodo onwelu ndị nwe obodo enwe a na-enwe obodo enwe obodo adịkọbụla ụgbọgọlọ a na-enwe obodo enwe obodo adịkọbụla obodo alewa obodo Maduko gelia konarni anuwa Ojidonye maduko gelia konarni Onyo buna mapure mo subya mbafwe okubaka Shukuna biko wepula nyubyam Odili wake manya dikwalo nwaanyị mma maka na oke ita afụfụ n'ụwa n'ụbịa ma adịrọ mma mana inwe ego n'ụwa dị iche inwe obi eji eli egeli dịkwa iche onye bụ na mgbapụ ụdị ma ụsụ ụbịa mgbafue okubaka Thank you. Your highway campus, Oshadikwa.
the Imperial family. Kunogwa, there you go. Never. Akuruno High Chief Dr. Ambassador Joachim Emelike Ezimwa Fatama. The Esomogo, alongside with Akuruno High Chief Christian St. Michael Ezimwa Konkwo. The Awa Petit Fane, one of Obono Kingdom. Awa Akuruno Jibiebume. Akataka, you are highly welcome. This way. Please, the amen we can now form. Bye-bye. Take care of everybody. Kenny. No cheer. Obiagi Punam Nai, you are highly welcome. Ndibe Maranatha, onye kachukwu esigbo ọbatu. The obere ibe sere agụ mbọ megwu epedike amanokio. Agụọ ma agụ isi agụ na-eme ngala. You are highly welcome. On the sound check too. Exit of the National Lord, the Lord Brothers International Press Club of Nigeria, the most dependable Uga Kwese. Alright. Uga Kwese. Liza Omifu Puma children there. Ringobi each year Anukagu Jemwe, one of our Joto. The National Welfare Officer Akuruno United Brothers, alongside with High Chief Ebele Chukwu Emmanuel Ezimwa Kanono, the Ebeko. Each year dedicated one of Umucho. You will never stop your glory. Click over the application. Oh Lord, that is on your way. Chief Dr. Christian Obodoukwu, Oishoma Nanelo, you believe in them, you are highly welcome. Emma Kangotana will not be sure.
It's legendary DJ Pop. Bomb Transfer Asamaneta State. Each year, Ekwe Marco, one of our Imo states. God bless you, sir. Obodoukwu, whatever microphone the bishop will do, I go see. Is the revenue of chief for you to cheer God? Antonina Santata, each year, Apple Town. On the 10th of January, thank you so much. Sky, please do what I said.
Now Bishop not here. Lord, hear our prayers. The Son of God, Lord of heaven and earth, then so among us, with happiness and gladness, let us call upon you, saying, Lord, hear our prayers.
Lord Jesus Christ, by your life, death, and resurrection, to sanctify the life of your home. Lord us in our home, so that we can have you as our guest and honor you as our head. We saying, Lord, in your every dwelling close seated in holy temple, grant that those who live in this house may be built all together into the dwelling place of God and in the Holy Spirit. We pray, Lord. To touch your followers to build the houses of the solid rock. Grant that the members of this family may hold fast to your teachings and free of all discord, serving with their whole heart. We pray, Lord. By no grace fail or hate, but in uncomplaining poverty, you accepted the hospitality of your grace. Grant that through our help, people who are homeless will obtain decent housing. We pray, Lord.
Let's go back, please. Let's use our lane, please. Your Highness. On the Amran, we have two ways, either down there or here. As the certified general, one of them, Obodoukwu State, I want to say, Obodoukwu Kingdom, Alana Zuma Nagrata, alongside with Chief Okechukwu Nwachukwu, Ebubagrata Jidebube, Okemon Alabo, and that is the record of His Excellency, High Chief Dr. and Mrs. James Chinedu Okeke, the Government Lieutenant Suite, Asamaneta State, alongside with the CBN Governor of Aruba, High Chief Dr. Prince Joseph. Why do you want to go? Yes, Thank you.
and capacity BOT chairman. Community welfare, make a start on your belly. Joku's one of our grantors. Igwe, Akusuru Malumuchu. Vincent. Vincent. That is the humble exit of the general one of Umuchu. One of Umuchu. Esibudo. Ijele Umuchu. Ijele Agwata. That is the arrival of the Prince Bonifacio Aguma Senador. And His Royal Majesty Igwe Chris Brown Ume. Okululoso. Chief Sunday S. Ichie Brigade one of Umuchu. Wayne Felix Obuefi. Ebubago. Chief Chubuna Sabagolu. Ichie Kunekuna Nagolo. The patrons. Papa Tima, thank you so much. And also one international press club of Nigeria and G20 press club of Nigeria. High Chief Obodoukwu SCC. I could hear what everyone of our people. You will not be going to Japan. What were they? The brother that go to me. The Queen of Kokomi Kingdom is here. Wow, happy to see you. Emmanuel, are you here? Thank you very much. Chief and Lord Peter Obodoukwu. That is the National BOT Chairman. Akununo United Brothers. High Chief Dr. Chukudi Moses in the Made. In Fenegi Chukudi Chukwemeka. Akusinachi, one of you who are here. And if you want one of our is here. Chief Henry Kebile Masi. And High Chief Sabe. Isaac Sien Nobis. And Isaac Chief Peter Obodoukwu, Happy Computers, Okute Masu, and High Chief Peter Obodoukwu, Akwema Bebo. Everyone know me. You believe in Bebo. It's a Tegolina. The Amote. You could come on our room. It's so many Bebo. Something. Happy New Year, boss. Happy New Year to you. 001. The Amatek 001. On Shiro Sana Gigwe. Computers.
Daisy Kukoma wana Twalu Kingdom. Kukoma wana Twalu. Thank you so much. Get ready for the next 30 minutes performance. After that, Chris MP. If I know time, when you take a 1 day here, you can't go shoot today, today. The most celebrated PRO. Obodoukwu.
President of Obodoukwu. Perfect gentlemen, the most dependable globals, I welcome you. That is the arrival of Chief Chukwumo Okoye, the Wachimelese, one of our Sibo. One day you're Harry Waker. All of them, 1, 2. Yes, all right, 2, 1, 2. Here we're on the second mic here. Fantastic. There is no time. I salute you. The energy of the weekend. You can't go, Masi. April 30th. Happy New Year to you. Big industry. This way or this way. Once you are your principal, I don't want to go have a seat. Long arm is not allowed, please.
I salute you. Thank you so much.
Akusinachi na Mary Adetupo no no na ni to pese no game Akusina want number no That is the level of Akubuye Wata, one of Angulo. Buru, you are heading with us, sir.
Sanfon International. Sanfon International. Makanaka Visa Ulemango. Katika na recognize Yehowa. Kaile Yotwa. Okay, viewers, we are here live with the wife of the celebrant, the Obodoukwu of Imo State, Nwaju Godnaya of Obodoukwu. Lolo, may we know you? I'm Imo State, Nwaju Godnaya. Lolo, ka ị nwere ike ịgwata anyị otu obi dị gị na ihe niile a mere ebe a n'ụbọchị taa? Obi m so aṅụrị. Agba m otu m ga-esi kọwaa ya. But I thank God everything gara ọfụma.
ihe niile na-aga otu anyị si yọọ ya Chineke. Ana m ekele Chukwu maka nke ahụ. So obi m wụsa aṅụrị. Thank God. All your friends si ebe dị iche iche, ma ndị si America, ma ndị si UK, ma ndị si Abuja, Lagos, Owerri, all corners of the world wee bịa ebe a nọcha ụnụ feedere ha very well, nye ha ihe a na-aṅụ aṅụ ka ekpere na ekpere ha dịka ha na-alaghachi. Ekpere ikwu na ibe ma ndị enyi ma ndị ọyị ndị niile si ebe dị iche iche bịa ịnọnyere n'ụbọchị taa. Ana m ebu ụzọ na-ekele ha maka ọbịbịa ha bịara, maka na ọ dịghị ize ịkpọ oku onye zara chikwe na n'ihu ndị riri ya. Ana m ekele ha maka nke ahụ, na-ekpekwere ha ekpere okwu ha jiri bịa ka ha ga-eji laga aka ya, ka Chineke mere ebere ha bịara ebe a n'udo na ọṅụ ga-edularụ ha n'ụlọ ha dị iche iche n'udo na ọṅụ n'aha Jizọs. Amen. Thank you, Lord. Imani Obodoukwu, otu ji ọnụ eme ọbụla odiwe. Sampada, sampada, Elu wa bu